Yes, and I chetego mazuna Volt 104.3 FM dịka eme ebe ụlọ bụ Odenigbo ebe anyị na-atụkọ isi ọnụ ka ụmụ nwanne akpakọrịta nkata ewepụsị nnọọ ọkpụkpụ dị n'azụ were nke bara uru mere ife ebe a ka anyị na-eji nwayọọ agwa onwe anyị okwu without ikwu okwu ga-emerụ mmadụ arụ ma okwu ya afọ mmadụ ụfụ n'obi. Anti Chinaza anachitego azụ na-asị gị ka eke unu na adị m sure na mechara egwu ndị ahụ enjoy. Tupu anyị aga that musical break, agwara m n'usi na m ga-enwe a special guest in the house. A comrade, onye bụ na ọma ife ọ na-eme, ọma onion ya na-agwacha ndị sụrụ oyibo, ọma nnọọ ebe aka rụrụ na ebe anya lụrụ. So I'm on a studio right now with me, and I'm on a studio with no other person but Comrade Okoye Amarachukwu Promise, ọ a registered community health practitioner. No, Comrade Amarachukwu. Thank you very much. Daalụ nnọọ n'Odenigbo. Thank you very much. So na sigi nke na-emekwanụ apụtakwalụ ezinụlọ ga-anakwa ofu anakwa n'ofu Very well. Anyị na-ekele Olisa onye mere ya ka ọ bụrụ ihe dị mma n'ụbọchị taa. Alright, daalụ sọ. So tata bụ World Patient Safety Day. Yes. Ekwubugo m ya bụ topic tupu i wee bịa. Agwa m fafa kwadobe nnọọ na enwe somebody in the house onye ga-agwa ife bụ world ihe melụ eji celebrate. First of all, ihe mere eji eme ya World Patient Day. Ime ya World Patient Day mean na ọ dị very important. Nwere obodo ọsọ nso. So ọ bụ worldwide. Ka ife mere iji eche eji celebrate this World Patient Day. Daalụ rinne Nwada Chinaza. Daalụ sọ. Tata anyị na-celebrate World Patient Safety Day. Ọ bụ ihe kachasị mkpa na ekwesịrị ime iji wee mata ebumnobi ndị anyị na-enete bụ ndị nọ na hospital. Na hospital dịkwazi mma imepe. Na hospital ekwesịkwara imechi. Because no nnekọta anya bụ the most important thing na hospital. Onye nwa mere eji wee kpọọ ya World Patient Safety Day. Nke ọ pụta bụ na anyị nwa bụ ndị na-arụ na hospital nwekwazili ike inete ndị anyị na-enete anya nke ọma ịfụ na ha dị mma. So and ọ bụrụkwanụ sọsọ n'obodo anyị a bụ Nigeria ka enwe hospital mba ofesi niile dị iche iche. So onye aka o ji wee bụrụ World Patient Safety Day nke gosi n'obodo ọbụla na-celebrate the World Patient Safety Day. Daalụ rinne. Daalụ. So ka ị gwagwara anyị ife melụ ụwa niile ji celebrate World Patient Day igosi gị na ife ọ kọwara anyị na ọ dị ezigbote mkpa na a na-celebrate ya bụ ife. Biko kedu ife bụ safety maka ndị bụ na ihe abizizi ha na-anụ ya ọ na fanụ bụ gị mana ha ghọtara ife bụ safety. Anyị kọwaziela ihe bụ safety wee gazie bazie n'ime ife anyị ji maka ya wee bịa. Daalụ rinne Nwada. Safety o doo m anya na anyị nwa bụ ndị na-asụ Igbo mana safety bụ English. So ọ bụrụ na ọ ka ekwuo ya n'Igbo, safety bụ ịnọkọta anya ịhụ na ihe ị na-eme na ị nekọtara ya na ijidere ya ọfụma maka imebi maọkwanụ inye mmadụ ife na-ekwesịrị ekwesị. Ọnyanwa bụ ihe bụ safety. Doing what you are doing best very well. Yes. Safety. Alright. So kita anyị ga-abazi n'ime ihe bụ Patient Safety Day. Mana tupu anyị gaa n'iru achọrọ m ichetala unu na anyị nọkwa na YouTube channel anyị, that's our TV channel anyị na-akpọ Volt Odenigbo. Ijekwana na YouTube ije na your search space type of Volt Odenigbo itinyekwana ala aka ebe ahụ ị ga-afụ our DP ọ nọ na red circle. Click ya isonye n'ife na-eme na studio fụkwa na ọmalịcha nwaadị m na ya nọ na studio n'ụbọchị nke taa. Comrade Amarachukwu Okoye. Yes, ọ mụ na ya bụ ife nọ ọ bụ a registered community health practitioner. So mean that na ọ bụ na o nwere ife ị na-eme in terms of health na community kpọọ ya. Ọ na-arụ kwa NGO. Yes, ọ nwere ọ na-agwa maka NGO ya wee sị ya don't worry one day m ga-akpọta ya n'ebe. Mana today mbọsị anyị ga celebrate kwa ndị NGO maka na unu na-try emesị anyị ga-ama nnọọ ka nsi arụ onye bụ ọrụ Chukwu maka na ọ dịrị easy. Alright, so the next thing anyị ga-ekwu now ebe ị join go line na Volt Odenigbo. The second or the third question bụ ichelo ni celebrate this
World Patient Safety Day dị oke mkpa. na-atụpụrụ oge anyị m ga-asị gị and anụnwa na-ekwu ekwusịrị ya ike bikos na ọ bụ ihe kwesịrị ekwesị na a ga-eselebreti ya. Reason a ga-eji selebreti ya bụ nọọ tata ka anyị ga-enwe ike ịkparịkata nkata kwuo ihe dị mma a na-eme na hospital and ihe na-ekwesịrị ka a na-eme. Ezigbo ya. Nke kachasị mkpa bụ ịfụ na ndị na-eneta anya n'uche gị dị ebe fanọ n'onyenwa bụ ihe kachasị mkpa maka na ọlụ anyị abụọkwa ọlụ n'ọka nje lụọ ya lụta ego. Ọlụ a sokwe n'ihe a na-akpọ ọlụ enyemaka si na Chukwu, humanity. Ọ bụ na enwero ya ịma nlunwu ya, so ọ bụkwa na a na-enwe ya ịma na ị na-enete mmadụ anya, ịma na onwe gị ka ị na-enete maka na ihe mmadụ na-enye emere mmadụ bụ na ka ijidere m maka na ịnete mmadụ anya taa echi onye ọzọ enetekwe gị. Ọ bụrụ naanị na anyị bụ ndị health practitioners, anyị na-alụkwu ya maka echi. So i celebrate health safety day dị very very important ka anyị wee nwee ike ịgwakwa ọha na eze na inete ndị patient dị ezigbote mkpa fụ na ha dị mma. Daalụ nke ọma. Daalụ so yes, ọ dị ezigbo mkpa maka ọ bụ na ọ dịrọ mkpa ama na-ekwu ya today and of course ihe mere eji na-ekwu ya bụ na enwere ike ndị alanyere, I believe na onwe ndị alanyere ya n'aka. Yes. Adị ndị ahụ alanyere ya n'aka ọ bụ na ha emere ihe ha kwesịrị ime. Ọ bụ na ha na-eme ya kwesịrị ime ama na-ekwu maka safety onye ọ na-aga mara ọrịa. Yes. Mana otu a na anyị mago na mmadụ ga-eme nke o ji wee bụrụ mmadụ, so ya mere m ji eweta ọ bụ na ị bụ onye na-arụ na hospital ma onye na-take care of patient whether nọ n'ụlọ ma n'ụlọ ọgwụ ọ n'ịbụ dị n'ọgwụ aka anya bụ ndị mmadụ ịdị safety dị n'aka. Tata awa ụbọchị ahụ Chukwu kpọgoro anyị ka anyị gwa gị okwu nke ọ bụ na ị na-eme na-emefie. Yes. Alright, so kedu ndị bụ n'ọha anwa ka etinyere ihe a n'aka ịnodo ndị mmadụ anya ya ha bụ ndị kwesịrị ndị ọ responsibility ha ị na-take care of patients in terms of otu safety ha si wee dị. Okay, ndị ọ dị n'aka ha maka their safety ndị nọ na hospital. Onye nke izizi bụ onye nke nwe hospital, being the medical director of the hospital. Okay. Ihe o ji wee dị ya n'aka bụ na ọ n'aka ya ka a ga-esi wee nweta ndị ahụ bụ ndị na-alụ ọrụ. So ọ dị oke mkpa na mgbe ọ ga-ewe ọrụ na ọ ga-atụnye anya naanị fụ na ndị ọ na-eweta bụ ndị nwere obi umeala inete ndị nọ na hospital. Yanwa bụ nke izizi. Nke ịbụọ bụ ndị nurses. Ndị nurses dịkwazi oke mkpa na ha kwesịrị ịma na patient nọ na hospital ihe ha chọrọ na ifefe ha chọrọ. Nke ịtọ bụkwazi ndị patient na onwe fa nwekwaziri ike inyekwere anyị aka mekwe ka anyị nwekwe ihe ahụ a na-akpọ safety by na ịbịa na hospital anyị nwere rules and regulation na guide hospital like visitation hour from the patient side ka na-ekwu now. Visitation hour Also ndị patient na-enwenu visitation hour. Yes. Workers na-enwekwu. No, I am trying to explain it in a way they will understand. Visitation hour goes with the patient and abinete. And assuming that na o nwere onye nke esi far wee bịa and o rutere n'oge, ọ bụrụ na mgbe hospital ji emechi visitation bụ 9, ọ bụrụ na onye ahụ bịa by 10, ọrụ nurses si n'ọrụ ịgwa the person na ọma mbatanya na abatile echi. One, onye ọ bụ ihe kacha mkpa safety. Ọzọ bụ na o nwere ike ọ bụ na onye ahụ bịa onye ọ bịa n'inete amara na mmadụ na-abata. Not the unconscious. Ọ bụ na ọ mara na mmadụ na-abata. Ọ nọọsụ ka ọ kalụ mma n'ọnụ ya ịgwa the person na ọ ga-anabagodi wee bịa n'ụtụtụ ka enwee ike inwe another person ga-recognize onye ahụ si na ọ bịara inete mmadụ. Onye ọ ga njiwe si gị na ndị patient ga-enyezikwele ndị nurses aka for the safety. Now, in terms of nurses side, ndị nọọsụ kwesịrị ka ha na-akpachapụ aka n'anya ịfụ na ndị patient ha dị very very okay. Nke izizi bụ inye ọgwụ. Onye ọbụla na-adị ama ihe a na-eme ma ọ na-adịkarị the way ekwesịrị ịbụ a health practitioner. Because na inye ọgwụ nyefe is a problem.
ịgba ọgwụ gbafee is a problem. Ọ bụ na etinyelu gị mmadụ n'aka sị gị ngwa nete onye a anya ka nje bịa ịhapụ ya pụwa onwe ihe mee the person, that means you are not serious. So ọ dị mkpa na ndị kwesịrị ị na-afụ for the safety bụ both doctors, nurses and the patients themselves. Thank you very much. Daalụ. So because of ihe ikwu na o chetara m somebody nọ 2 days ago, ọ bụ na o nwere oje surgery, ọgwụ agbanyere ya n'arụ, amara m ihe ha na ọgwụ na-eme, amara m na expired drugs, Okay. amara m na the wrong drugs, amara m na o nwere allergy the girl nwe echekiro. Yes. The girl na fight for 2 days, the girl apụtara from coma. You see? Mana thank God ọ pụtago na coma, mana anyị na-eche ịmago ihe ọ ga-awụ, ịmago n'obi mmapụ na ahụ dịcha mmadụ emecha onye ahụ anwụrụ. A na-enwe a lot of cases like that. Yes. So all ha ncha bụ the reason anyị ji ebute ụdị ihe anụ ebe a kum na-aghọta ya kumma ndị ọ dị n'aka. Onwe ndị nọọsụ bụ na ha dị echeki ọgwụ, Yes. ha dị echeki na patient enwere allergies, echekiro vitals dị Yes. mara ihe o kwesịrị Kwesịrị ime before mee ya. Nwekwa ndị patient ndị na-adị isi ike, ọ ndị ahụ ka m chọkwara ikwu maka ha. Ndị ọ ga-abịa ịgwa ha na time eji enete mmadụ agago, ha ga-alaiki ka ha fight ya ndị nọọsụ si n'ọrụ just ka ha wee prove that na ha not their right, no nwanne ha. No, ihe ndị nọọsụ na-azọkwa also bụ for your own safety, because afụgo m so many times mmadụ nọ na hospital, abịa na hospital bịa gbuo onye ahụ egbe. Ọ na-eme. Abịakwa na hospital bịa gbuo onye ahụ egbe, ma abịa na hospital bịa kidnap the person. Ụmụ ihe a niile na-emeche. So onye kpatara na anyị ga-akpachapụ aka n'anya ịfụ na safety of our patients the 100% okay. Yes. Okay, and of course, I'll remind you of case Mohbad. I'm name the case Mohbad. Also Mohbad this way Jiropia wega hospital. Yes. Nata, yes. Onya ahodi. Oh fancha after na. Amarazim no think our government can aya or human being can aya like on the doctors, on the nurse. But that's so bad right now bagoten aside and alright, so can you measures that they put in place addition at this safety day assured like no mmadụ na-abịa now itinye nwanne ya ma nne na nna ya na hospital onye ahụ dị assured enwere ife na-egosi na okay this patient bịa mfu ihe a ma ofu ihe a adịgo m assured na onye a dị safe na this place. Yes. Enwere ụzọ ihe na-abụ kachasị mkpa. Na-etinye environment kachasị oke mkpa maka na ọ dịrọ mma mmadụ ibe ịgwọ ya buru ọya. So the most important thing bụ environment, keeping it clean for the safety of the patient. Maka na ndị Igbo na-asị na anya na-eli tupu ọnụ eli ya. So ọ bụrụ na ị bịawa hospital, ị ga-enenegodi environment hospital ị na-abịa ma na ọ dịkwa mma ịbịa hospital. Nke ọzọ bụ na ịma na ndị be anyị na-asị na okwu ekwuru ekwu na ọ na-aga ije ka mmadụ. So another thing kwa bụ information, otu isi dobebe gị ka ị ga-esi wee marụ. Maka na ọ bụrụ na ịbịa n'ọtụtụ igwe mmadụ, ị ga na-anụta ebe a na-asị na ịbịa na Niger Foundation, ka m were ya nye example, not the very calm and they are doing well. Even na the major man there adigo late, but still they are still trying. So nwere ebe a ga-ekwu okwu kịta na hospital dị n'Enugu a Amamkpo Niger Foundation, ọ bụrụ na ha bụ the best, but environment matters. Mana ego ndị ogbenye ya aga nkwa ya bụ hospital. Ndị ogbenye aganwụrụ ya. Enwekwa health facilities dịkwazi mma ndị ogbenye ga-aganwu. Onye maka iji wee nwee health centers. Alaikekwa m ọbịbịa m bịara ebe a n'ụbọchị nke taa, ọ dị m obi mma. Maka na o doo m anya na ndị mmadụ na-anụ ife anyị na-ekwu na-afụkwazi anya ma na anyị dị serious. Yes. So otu o si wee dị, yes, Niger Foundation bụ ezigbo hospital dị mma, ha na-eme ọfụma. Otu ahụ ka nsikwe wee chọkwa na ọ bụ na ọ ga-abụ ihe dị possible na a ga-emekwala anyị health centers anyị ka ọ dịkwa in a standard form, because ị gaa na some of our health centers you can be able to eat there. Talk more of treat patients. Ndị a na-enyegodu ndị hospital self, ndị patients. Ịghọtago? So but anyị ga-abịakwa n'ihe nni a maka nni a bụ another problem.
Hey, ana m asị ọ na-awụfu ya bụ nni mụ nwa sef arụ dị amarụ ka onye arụ adịrọ si eri ya bụ nni maka na ọ na-adị egwu. Ọ dị egwu. Hospital na-enye nni, right? Hospital na-enye nni, but ọ bụrụ all the hospitals. Like this hospital na-mention kita Niger Foundation. Ọ bụrụ na ị chọọ, they will give you food. Yes. Ego ga na-agbago inte just isi ọwụwa gị 1 million. Ị chọkwa etinyekwa gị na AC. Ọ ofu ihe ka anyị na-emekwe. Ndị ogbenye ibe m ụnụ anụgo nni ya nna. Asị m na poverty onye enwere ego tagburu onwe ya na ọ bụrụ ya. Ana m ayọkwa ọ dị mma otu anyị si ekwe ka ndị gọọmenti na-anụ ọnụ anyị ka ha nwee ike ije doziri anyị health centers anyị ka ọ nọkwara in a standard form. Ọkwa nwere ihe gọvanọ na-alụ. Yes. O nwere hospital ọ na-arụ ebe Rangers Avenue ozoghị ezo a na ha nwebere oge amara m ihe eji ya bụ hospital. Yes. And the even government now ha na-recruit ndị JHU, junior health practitioners, junior workers. Yes. A na-recruit ha now. Mana ebe ha na-recruit ha kedu ka that place dị. Mana comrade ọ dịghị ka anyị aka nwee qualified doctors and nurses because ihe anyị nwesịkwala auxiliary. No. Ihe m na-afụzikwa. The truth bụ na the question ọ na-asmile o nidere bịanụ na YouTube go ofu ka o si asmile maka na ejidego m ya na weskele mpiom now. No. I nwere auxiliary nurses, nwee community health practitioners, nwee nurses. Hancha niile, they are doing very well. Are you sure? Yes, because I must have to tell you, Nenwelo, ndị ga-ejeche nursing school pụta, they can be able to give injection. And when they ask anụzụ na na-emezi Google. Yes, everything kita bụ AI. You get, mana those auxiliary nurses, a na-train ha very, very well for them to know ihe ha kwesịrị ime. So, train ha. Yes. O nwere ihe dịka test ma whether oral or practical test ha na-agabiga igosi. Of course, yes, because ọ bụ na not 3 years ka enye gị each semester, they are doing it by semester. Each semester, ị ga-ede exam. Ị pass ya, you go for another class. Ị daa, ị nachiba azụ. Ọ bụkwa na ị nwere ego ị ga-eji continue, you go. Chukwu na mena ebere ka ọ bụ n'otu a ka ọ dị because the rate ndị mmadụ ji anwụ na hospital now. No, for nke mmagodi otu ahụ ka ọ dị. Ịghọtago? Mụnwa auxiliary before m fọdawa because enwere m ego from wee fọdawa wee lutekwa otu a nọ kịta. So that dị easy like that. Like I said, she knows her onion. Ihe ọ na-agwa o mere nnọọra mee practice ọfụma. Ihe abịakwa bịa ịmago anyị ga-emepere ya school one day. But ife m narị ekwu bụ enwere mgbe even up till now I believe na doctors and nurses ka na-adaba. Yes. Ha ka na-agbakwa ọsọ n'obodo ahụ. Yes. Ka ezi ndị na-akụzizili ndị na-apụta kịta ọrụ. Ihe mee bụ na ndị nurses na doctors ihe mee ha ji ajakpalụ bụ na ndị gọọmenti anyị ada akwụ anyị ụgwọ ọfụma. Ka ezi ndị na-akụzizili ndị nọkịta anụ ọrụ. Enwekwara ndị na-enwere ego iji akpa those people dị mma. Those people na-akụzi dị ọrụ. Ọ dị mma. Yes, because ị gaa na mba ofesi ị ga-afụ na a na-akwụ ha ụgwọ karịa. Yes, of course. So nwere onye ga-afụ n'ebe a na-echi ọzọ jebe n'ebe a na-alụ agwọ dịkwanụ mma. So onye nweta opportunity ịpụ ebe ọ ga-akpata ego nete ndị befe anya ọ dị oke ị gaba. So nyanwa ọ na-anụgo ya so ndị ka dị mma na-akụziri ndị na-apụta kịta aka nọ because achizi m obi nnọkọta nsị achọkwa m anything ga-ebu m gaa hospital because the rate m na-anụ na mmadụ jee hospital eburu ya n'ozu pụta dị high karịa ndị bụ na fa ji eme gịnị jiri ụkwụ ha na-abụpụta so ọ na-amapụ m obi onye ọbụla nwere arụ isi ike amara ihe Chukwu mere ya eziokwu onye nwere arụ ya bụrụ nọọsụ malaria na isi ọwa na-awa ya mana ihe mee gị just kpewe Chineke nna ka ọ bụrụ nnọọ ka o mepee onye ahụ akọ na uche ịma ihe ọ ga-eji gị wee mee because if not afa gị bụ sorry. But then ka anyị na-agakwa n'iru cheta na ị nwere ike ịkpọzi anyị kịta na 07060485853 07060485853 ma ịkpọọ na 09155708347 in case onwe ajụjụ ịchọrọ ịjụ Comrade Amarachi onye mụ na ya nọ na studio biko jisi ike ka ịkpọọ m. Hello. All right. 07060485853. Adị m sure biko na mmadụ akpọsi ya ike maka ndị ga-asị na ndị fast. 07060485853.
5853. Okay, can I go to the next question? Now, this problem of lack of safety in a hospital or for patients, can they cause here? Or patients, or workers, or government? I'm knowing with private hospitals. Yes. So in that, as that private hospital, obu no nwere ndị na-eme ya or ịmaga aka gọọmenti adọrọ ọnụ ya. But obu no ha nwa bụ ndị nwe hospital, ime ka anyị malụ. Obu no ndị patients, ime ka anyị malụ ka ha si enyela aka. Ọ nyela aka ka na-ekwe because mmadụ na-edozi na-ayasa ị na-enyela aka emebi ihe. So obu no ndị patients, bụrụ no workers, bụrụ no gọọmenti. Gaa n'iru ka anyị mee ka anyị malụ. In terms of onye na-cause lack of safety na hospital, m ga-ebido from private firm. Even a private hospital, nurses, they are doing very, very well. Okay. In terms of being safety to their patients, because hamana obuna ha misbehave, the owner of the hospital went a report, definitely you will go. Yes. Then I be in a government hospital, and we make a manku much like a government, but I'm unwell can give when came a manku. In terms of government hospitals, you put them mad in a hospital. If you and the patient now call for attention of nurses, can they help her? If you and some nurses get feel too arrogant and reluctant to attend to patients. Onye wa men am posi mmadụ na mbe nurse. Onye aha na-ene m anya si na ndị nọọsụ na-agbakwa weekend. Anyị agbara weekend. Ndị nọọsụ adị agbakwa weekend and ha na-amakwu mma. Anyị agbara weekend. Mana I must have to say the truth. Enwere ndị na-ebi ihe a na-akpọ reluctant life, na-pain. If you na-ebute a patient na hospital, try and help the patient. Ike nwere ike nọ ebe anyị na-perform ọ na-eme ihe ọzọ. Ọ bụ na your siblings ka ebute without you knowing. Because in an office, you mara onye bu wee bịa. You mara ma onye na shout to get strange actually help your blood. Ọ na-akpọ nurse. If you dey reluctant, ụfọdụ nwere ike sị gị ọkịta akara ya wa gị, don't just disturb us. Is an error. Ịbịa na safety, ndị nọ na hospital, there is patient nọ na hospital, nna ayọkwa ndị patient ụfọdụ ka ha na-enyekwelu ndị nurses aka na safety. Maka na ị ga-afụ patient nọ na hospital etinyere a drip. Ọ sị gị wepụgodi ka o jegodi megodi one or two things. A patient. Ka o jegodi megodi one or two things. The truth about the matter is that the ethics of a patient and the nurse, bona, ihe ọbụla patient chọ ka email ya, please do it. And make sure you record it on his folder or her folder. All the very, very important. Ninye patient ogwo sigi no chori enwe. Ichi hand over, just make sure you dey na report. Ninye li ogwo o chori enwe ogwo. All bank ina ka the safety na ebido. So that onwe ihe menechi ka afi bia say no nurse n'olu. Because ndị nurse na-eme mistake, ndị patient na-emekwa mistake. Onwere onye ga-asị gị na onye nwa bụ ihe mistake nke eka. Yes. Mana ọlụ anyị ka ọ bụ ịdị sure na ha dị mma. Mana ụfọdụ na-adị too stubborn. Ụfọdụ na-adị very, very stubborn. Ụfọdụ ga-achọ dị iti ndị nọọsụ ihe first. A na-etinye unu ihe steady. Adọkaghị akwa m many times na hospital. O nwere ihe m ga-eme. Adọkaghị akwa m mana ọ ka ọ wee dị mma. Ọ inwe the zeal ịbụ a nurse. Inwe the zeal. Ị na-agidekwe ihe ọbụla ị na-afụ na ya because ọ dịrị izi. Ọ dịrị izi. O isi gị na ọ dị izi asị. Ọ dịrị izi. No. Safety is very, very important. Maka ndị nọ na hospital, patients. One bugodi nurses na-enye ọgwụ. Ị ga-adị very, very careful. Secondly, patients a na-enye ọgwụ. Ị kwesịrị ị na-aga with line ihe ndị hospital ị nọ na ya na-agwa gị na gị mee
do it as at when due. Not as you go singing warrior. Is go de ki go dilie but one oh, patient never did that thing. If I am to record it, you will see that there are many, very, very many. Okay. Yes. So we're stubborn patients. Very, very too much stubborn. Nandoge. Okay. Kita ka ma ihe mesom ja nweni. Imago na aga na help for the feel na na-emejo he. Mana nsogbu adịrọ. All right. For ndị na-akpọ ma ọ bụ na anyị na-ekwu okwu iwe n'unu 0706048585 ma ọ kpọọ na 0915-570-8347. 0706-048-5853. My phone is 0915-570-8347. Okay, governments. I think they are more about private hospitals. I'm a government. Yes. No. Right. Can I pick your caller? Hello. What's not that radio again? Good evening, no. Okay, because I'm not sure because just seek about another radio. The key way can you hear who are no poor and only I know who any feature. Makana nyabo ho there on my phone kata. So can I get to the next question? I pick a caller. Hello. Good evening, Kekime. Good evening. Good evening. I forgive again. Hey, your network may break by your voice. I had a new name. Odeka, Ganir. Okay, Ngozi, no. Good afternoon, ma. Good afternoon. Okay, I don't know. Our community health, ma. Yes. Community health. Community health. Our concern. Okay. We have a penna community no Denibo. Unga akwụmụgwọ amamụgwọ nke registration kun ya akwụm ka consultation. I'm jealous. If I put siwetu onwu na afa. No. If it had everything he gave. You have tried. What patient is we are trying to be nice. Yes. Even though you don't have to learn kindness. Yes. Whether you're a kind person or you're not a kind person, you don't have to learn it. In fact, you just have to be kind. Yes. And be patient. And be like your level of calmness we have got to talk now. Yes. Especially men alone like this. Honestly. You don't have choice. You don't have choice. Yes. Yes. Sometimes that's about it. They want to even teach you what injection they didn't come. That one concern you there. You must have to do it. It's so crazy. Yeah. Now, if they tend to be a hospital and have some very, very memorable moments, but when the patients of not before now. Yes. Some hospitals, if someone that says, no, I'm going down with them, if it's a hospital, yes. Because of the attitude of the nurses, yes. Hospitals, people that there's so much losses hospital. It's still because of the nurses. Yes. Especially some of us inside there, opportunity. Yes. Some of us just want to stay here. Who love Nigeria? Because don't close your eyes now. Imagine that now all the nurses, even man, they are not auxiliary nurses. If all of us decide to leave. Oh yeah, dear my sister. Okay, so respect them. Everybody knows what they are doing. Yes. Yes. It's just that some of them are the emotional professional ethics. Yes. Trained that way. Okay, Ngozi, ikare no kwa njọ gị so na ha, but it's true. Okay, comrade, okay man onwe ndị na-anwụ careless death na hospital. Ndị enwero ekwesịghị ịnwụ. Yes. Okay, like ụmụbọchị anyị na-ekwu okwu poisoning. Cheka mbịa ka anyị pick your caller. Hello.
Hello, my godfather. Good evening. Good evening. Ka afa gị na ebe isi akpa anyị? And then I'm from Dagamet. Endurance, no. Good evening. Gaa n'iru. Yeah, Madam, I'm not in it now. I think I'm not for that. I want to win a private hospital. Because more John ever now. It's not no good. It's in a private hospital, government hospital now. It's going to a government hospital. President every time. My name and I said it's going to. What the bad? I just a branch, a bag, it's a question. Manding out the government hospital. It's a money private that is the government. Here are time I want the which regard for me. Where you go? It's not, they go to the only the just rush to private hospital, never get the Okay. Daalụ. Daalụ. Oh, ọkwa eziokwu ọkwa ego ji ọlụ. Ọkwa ego ji ọlụ. Eziokwu onye jide ego, adị m sure na half of the things ị ga. In fact, 99.9% of our problem bụ ego. Yes. Dịka ife m na-agwa gị, ịbịa bụrụ mmadụ gaa na government hospital. Ifu na enwe some nurses na-ebi nonchalant attitude. Onda mere eji akpa ya aja afa. Anya nke a gbasara ofu aka rụta mmanụ. Ozuora niile. O zukwara unu. O zukwara anyị. Eziokwu mana anyị nwere choice. Anyị ga na-edi ya because anyị ma na aka nwere the best in us. Ama m na aka nwere. Aka nwere the best in us. Just like Ngozi kwu onye ọ na my phone name. Yes. Ụfọdụ ndị mmadụ ife atụ niile macha. Yes. Mana dị ka arụ ana mezili anyị ji emezi. Ndị mmadụ anyị na-ekwu okwu poison the other day. Ka ihe mere eji ebu na-ebute mmadụ na hospital. Or let me ask, ọgwụ oyibo na-agwọ poison? Ịma na nke a iwekwe n'iwe nwada. Ọgwụ oyibo depend the poison. Ebe the like no snake bites. Yes, ọgwụ oyibo can fix it. Okay. Iyatago? All depend the poison onye ahụ le. Poison enyi nyere enyi ọ na-anwụzi edute ya hospital. That one I don't know. Because enwego rates. Okay. Anyị niile nọ na social media na-afụ ihe na-eme. Anyị enwego high rate of enye mmadụ poison onye abịa hospital. So I emepe phone line that day na-ajụ sị ọ pụtalụ na hospital adịghị afụ the poison. Ka ọ na fake drugs na-eme the ọgwụ adịghị arụ ọrụ. No. Ka ọ na ọrụ ọgwụ oyibo adịghị agwọ poison at all. A lot of people say that na ọgwụ oyibo ka nye gị ihe ha ka ngwa gị ya kwụ na ọgwụ oyibo adịghị agwọ poison. No locally. Like what I said, all depend the rate of the poison. Okay. Mana ka ihe mere ndị hospital ama nji fee ozugbo si onye a ngwa na ihe a ya ma mmenwu ya. Ị ga-afụ somebody ọ na-struggle for his life for complete 5 hours, 6 hours na hospital. I am not trying to defend anybody. Mana the truth bụ na na-ebutelu mmadụ hospital, you must have to attend to the person. Ị ga-enenegodi the person wee malụ ihe dị ihe ahụ na-enye nsogbu. So amapụta gị mmadụ kịta ị bịa si okay ọ poison na-eme onye a ngwa buru pụwa. Things is never done like that. Ị ga-enenegodi anya mee ihe ndị kwesịrị ime iwe mazialu whether the person can respond to the treatment or not before you will dictate any hard ihe dị otu a or dị otu a. Okay. Yes. All right. Hello. Hello, Sister Chisholm. Auntie Chinazọ. Auntie Chinazọ, please. Take me my darling. Ndị mma kekwan. Okay, my family brother. It's not for you, brother Kumasiri. Yeah, Kumasiri. Because I go down if I forget me. Our Igbo name? Igbo name. Akumasiri. Akumarama. Okay. Akumasiri. Hey. Oh, for that guy, I carry kwa ma rodia. Asị ka ndị obere ọnụ biko na unu na-agbalịkwa n'ọfụma maka ihe poison ahụ anyị ọtago. The other day na-ekwu ya anọ m na-anọkwu ya today something
sorry when you iji maka ya wee bịa ka ọ dị ka iji ọska tu no redio gị ihe anyị na-ekwukịta abụrụ maka snake we just webata ya as part of ihe a na-afụ na hospital ihe anyị na-celebrate tata World Patient Safety Day. Okay, let me come. I was going to mean, okay. Sometimes in a hospital, the nurse now has to patient or whatever. My only patient in another house also to hospital. See, and I got a hospital. Now, when you want to run to the hospital, no man did not do now nurses. So, but the patient also not be rude. So, of the image, if you man a patient, you get patient no here. Then nice, the nurse, and when patient no here, they are not going to do. But actually, when children do that, man, they had a go for man. And so, you patient no here, so that you have to go wash. So, I had coming the bottom to the oh, Dalo so Akomasiri. Dalo. Oh, my God, Dalo. Oh, and so when did I do to nurses? I'm aggressive, Hannah. I can work with you. Imagine on your way, Kim, we are. Yeah, ask to give you a walk, sick, you better go down first. And what honey got the card, Oh, only also for bandy roots. On your name, we are. Only also for mamma. I can acquire me. Anyway, can I get to a very break in that chat so can wake it by your quite with just few questions before I appear channel but think it in on a Volt 104.3 FM. I found by teaching as in a good in a get Odenibo. Odenibo whereby now was rage last swine and no where dissect to go. Wake away banya bon kata auto geshi where what's here because on name affect on name effect and don't name one deny around the effect. On way would you ganya iga bone. N'etinye ọnụ na anya bụ okwu cheta na onye mụ na ya nọ na studio n'ụbọchị nketa bụ Comrade Amarachukwu Promise Okoye so anyị na-anacheta azaga n'ebe ọbụla shut down by Spyro na Fino anyị abịaghị short runu down ka o so gbasara health gị maka na ọ dị very important ka onye ọbụla malụ na-ekele ọlụ eke and also ka ị mara onye ọya wee chọọ ijide aka ka ya fi ijide the wrong person adụwa aga ọnụ daalụnụ Ayana Chetagazi na Volt 104.3 FM Nancy no dalo kiswe no nyelo anye no from 4 we ruo kita odirokwa easy you wait no na Volt ka ị ga-anọ cheta na anọ m na studio but anọrọ so awesome chetakwa na anyị nọ live na YouTube na Volt Odenigbo ị gakwa na ebe a type Volt Odenigbo we ga-ebupụtala gị our page or our channel itinye aka ebe ahụ sonye anyị live on the channel. And I'm in the studio with Comrade Amarachukwu Promise Okoye, Oyenkebu registered community health practitioner. No, I am not Chetagazu. Dalo ezigbote nwa adachi nazo. Dalo. So, all right. So the next question, Gajugibo, onwe ka government is nwere ike isi tinye nwaka na private hospitals. Yes. And Hana intervene. In terms of private hospital, buna ake sicharo ha ike. Ka ngwatakwa ajụjụ gị ọfụma hana intervene in which aspect? In aspect of okay na hospital a na ha na-enodolu anyị ndị mmadụ anya because the community ndị mmadụ bụ no government now. I bụ government property. Okay. You want to go can see I bụ government property. Okay. Then enwe ike a private hospital nọ na this state. Yota na-emebu ọfụma nọkọta adị emezi ọfụma in terms of ihe gbasara keep the patient safe in terms of safety ọ bụ na onwe ihe kwesịrị put in place na a hospital private hospital ọ bụ na private hospital aka eru nwa ozi ha gọọmenti enwe ike ịbịa nsi oke because na ị na-emere anyị ha ndị nọ na community na a ga-enyere gị aka Darurie nne nwada Chinazọ ajụjụ gị mara ezigbote mma mana m ga-ebido by isi gị na ọ bụrụ maka safety na private firm n'ebe ndị gọọmenti nọ yes asị m kwube gọọmenti kwesịrị ị na-etinyere ndị private aka ịfụ na a na-enwe safety na the hospital because each private hospital na-akwụ their tax. Okay, n'aka go na-akwụnyere ya gọọmenti. Yes. Okay. Ha na-akwụ their tax. So with that
ndị gọọmenti kwesịkwelụ ị na-enye anya ịfụ na enwe safety. Mana nke m maara nke ọma bụ na ndị gọọmenti ga-abụ ha nọkọta ha bịakwa cheki ya ma the hospital aka nọzikwa in a standard form. Ị na-anabata or ị na-function as a hospital. Some time ago a witness kwa ebe ha bịakwa icheki whether ma the theater a na-eme operation ma ọ dịkwa in a standard form. Ma ihe niile eji eme operation ma ozukwele ezu ma ọ dịkwa neat. Ndị gọọmenti na-eme nke ahụ. Mana ịmagoro na in the other way round, ịbịa si na hospital daba na ndị gọọmenti ga-abịa tinye aka or a ga-etinyelu ha aka. With my best of knowledge, afụtụbeghị m hospital daba anụ bụ private firm ndị gọọmenti bịa kwanyite because na ọ bụrụ gọọmenti nwe ya or a private hospital. It depends on the owner of the hospital. Are you getting it? But icheki whether my things, the hospital are qualified or whatever, I think they are doing their best. They are, I must have to say maybe like 60 or 70% of their best. You get? So that is it. Government private for hospital. Because if they check you gafuna, the government are not no bifa, but they will not do it because they might be feeling now private hospitals now follow their patients. So as you fell, you fell out. Yes. And they had the cheap also. And I say I got the cheap. Government hospital the cheap. Yeah. Man a private firm had the chara cheap like that. But had the charo. Mana nke beziokwu bụ na ha ga-akanete gị anya maka na ego gị because n'ịbịa they will attend to you. Mana ị ga na government hospital, some of the government hospitals can have isi n'ọfancha, some of it. Yes. If you na-enwe nurses that can take you to hell there. Na the government hospital. Yes. Even the doctors, if they are reluctant to life, you will feel like killing them immediately. Some of them. But if you meet the nice ones, where the heart of humanity, imana ibu a doctor or a nurse na toto. Man, you meet the Jezebels in them. You will see hell. So, anyway, all right. So, kaina go ni richeta ni we ki so by ikpo na phone obu ni nwere ajuju. Born at 0706-048-5853. My born at 0915-570-8347. Hello. Good evening. Kekime. Okay, Gani. Una kposkwa n'afa hospital aka ma dị ọkụ ya. Daloso. Darurienne. And there is off of a git me, my man to me. Off of a better give room, mamma, give you a eh? The age of your way. Or one I know. More nest, yeah. Okay, so Kennedy in charge of safety. Like I told you before, we're on your body. Even na njwaga jiniga smoke no we machine on the WHO ne buta mo imagon because when we an encounter a friend of mine muni I got the hospital we see me surgery makaka. Okay. Much egbati dia ko mo accident so you think go aka. Yes. So actually egbati dia aka. Okay. My dear sister, by your theater the first day, I seen a Kehana
the yeah oxygen. Okay. Na oxygen adịrọ. Adịrọ. Adọkwanya wetị emewego the nya achọghị ibido the surgery. In fact, Okay. ebido the awaghị ya afọ. Okay. You understand? So ọ na-asịzi na ọ dị eku ume na ọ dị eku ume. Doctor na-asị like ọ sị na ọ dị eku, ọ sị how? Ke nke bụ na ị dị eku ume. Ọ sị na ọ dị eku ume. Okay. Lo and behold, check your oxygen adị arụ. Okay. So I booked the PR that day. Oh, Tuesday. I did a surgery on Wednesday at the Okay. hospital. A wrote Thursdays at near party also. As soon as service to go the oxygen. Okay. Still, can one have I'm from Coast I don't imago no more corobia and no na essaying a lungs Okay. to catch a hack. And normally doctors say an open a lungs to the healthy. No, I can limit the Okay, carry away. even Nanya doctor, I'm na oxygen idea. Okay. So we didn't have all lack of safety measures. They Yes. take the only the in charge of maintain or each check edition oxygen I can't describe be firm or not. Okay. In terms of oxygen side, we're department by department. So I know at safety of patients. Okay, let me just generalize it now in a way we understand it. Obu no like oxygen side. And when undo bolu hana hospital, if una the oxygen the intact. Obu no na government hospital. Government hospital with their own section. Ogabu ekukwana they will go and get the oxygen. But you will pay before they will give you that oxygen. Yes, man, open on a private firm. They will bring that oxygen. At the end of everything, they will now add it to your bill. I don't know if you are getting me. Yes. Now, obu no makande na afu makade oxygen. Imana, the truth with na mother that it's 100% okay. You get check, you go do onwe gi malmo on whatever be na fault. You will check ye madu. Yes. Onwe pick of a truth obu na ha service go the oxygen. Manoye service. Manoye service ya. Maybe or marry you ofuma or kanga entirely. No. Oh my god, service yeah. Are you getting it? But if I am to say kanga in the other way aspects, at the moment, we reason mena the oxygen all. I am trying to. No. You have to understand. I think that's spiritual. Yes, that is yes. Thank you very much. You know. That is just the truth. Man, being safety is very, very okay. All on the hospital call. Because no, carelessness. No, medical line, the question they extremely careful. Because life ain't very duplicates. Yes. All right, Dalo. So, Dalo. Can I speak one more caller to pipe here for the day? Hello. Hello, Auntie Chinago. Kekime. Good evening. Good evening, Ezewata. Can they meneme? No. As I took a tagoma, so you say no, so we are rather poor. Come on, so far. No. Galnear, oh. Dalurienne. Many private hospitals. If we have they do it at if you are government nursing school, the man has to the nurse. Create the private hospitals. I think, oh, we have over here, Dalo. Dalurienne Ezewata from MN. Yes, mainland. Na-atụpụrụ oge gị ihe dị iche bụ na ife dị iche bụ na certificate a na-enye abụrụ ofu and again auxiliary bụ just theory practical part of it ka a ga-akụziri gị just how to give injection, when to give it, checking vital signs and other things. Mana ibata nursing school, ha ga-agwa gị A, B, C, D, as in everything dị na nursing. They will teach you both practical and theory.
Eze Nwata, are you still with us? Aka nọ with us, ọ na-anụ ihe. So ọnya nwa bụ ihe kachasị mkpa. Inekwa anya ị ga-afụ na enwere ndị auxiliary ma ifefa na-eme dị very very intelligent. Nwere ike ịstand anya na onye ga nursing school. Onye ga auxiliary nwere ike beatie ya with some reasons because not intelligent and all my ife akụziri ya. Mana in terms of theory part of it, enwekwara ndị gakwa nursing school na-enwe ike meet up with the theory and the practical. Mana ọ bụ maka the qualification, nursing school ka auxiliary. That is just the difference. You can use your nursing school certificate to travel abroad without any stress, but you can't go anywhere with that auxiliary. You can only work here in Nigeria as an auxiliary nurse. Okay, I couldn't find you ife and I believe in ihe mere o ji adị otu because ama m na enye everybody ohere ha ga-eje nursing school. Yes. But no, I'm sure na ego. Okpo. Ofu okwu ha na-ekwu. Ofu akwa ha na-ekwu maka ya. All right, aba ka ga-abịa na njedebe n'ụbọchị nke taa na Volt 104.3 FM ka o si gbasata Odenigbo. Odenigbo na-abịara gị Monday to Friday n'ọkụkwa na alụ 4. Anyị anyalụ nya bụ nnọọ ife wee nyagide wee ruo 6 o'clock dịka otu anyị si wee nyaruo kịta wee na-achọ ịbịa na njedebe. Cheta na mụ na achọrọ m ka o jiri aka ya introduce onwe ya kịta. Biko gwazie anyị ife ịmago just ịma na ọ na-atọ ụtọ na ijiri aka gị kpaa afa gị. Afa m bụ Comrade Amarachukwu Promise Okoye. I believe no when the mama of my they used to call me Sheila. Yes. Sheila bukwa afam. Afam my real name. But my friends love Sheila. Career Amarachukwu. Okay. Because that Sheila, their sound has a nickname, but a nickname or my real name. Ọ sound ka Sherry, ọ na-sound chakwa ụmụ fruit. Emesani my help, emesani check edimi no Sheila, mana anwe ike ọ bụ na o nwere ka o se metụta aka tu okoko ma ọ bụ ịmago n'ife na-atọ ụtọ. All right, cheta na Comrade Amarachukwu Promise bụ registered community health practitioner. So, ọmụ ife ọ na-eme, ọmụ ife ọ na-arụ, and o nwere NGO, ka afa NGO gị? Health is Wealth Humanitarian Foundation. Of course. So, ka MSI ga-eji nnọọ nwayọ because ndị NGO needere enyemaka. Ịghọtago. So, ebe a ka anyị ga-abịa na njedebe n'ụbọchị nkịta ka na-ayọ unu ka echi na-eburu ụbọchị ọzọ unu ga-anọ na Volt 104.3 FM. Cheta na onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ anakali sụba nnọọ naanị wandị subie nya bụ mkpụrụ ụkwụ gị ịghọta ije. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu. Oriri ama ebineji ibi ụgwọ ihe asaa n'anya. Mara ife ị na-eme, jiri akọ n'uche gị na-aga, make sure na ị na-agbasi mbọ ike maka na help adị ọkwa n'ilo. Ịghọtago? Kama bụrụ onye a ga-achọ ka ọ bụrụ ya nwa na-ehelp. All right, bye bye ka ọ dị na-emesịa nụ. Ndewo.